Yeri oba wakarusi. Anya unabala. Since 1 hour I don't dey waka for inside this forest, inside this bush. I hope say this Baba, I hope say this native man go give me what I want. Make I get much members for my ministry. Make I go first. Arsena papa lelo. Asina nwata asina nne na nne ya agaghị ehi ụra abalị. Ya nwa bụ nwata agide ehi, ụra agide aga n'anya. Asụ nwata nne nọ n'ogbu ikpe. Na ikpe ada ama nwa ahụ. A river does not flow through the forest without cutting down the trees. Ihe nwoke mere bụrụ odogwu erika. Ya mere agwa ogbenye ihe ejiri bụrụ ọgaranya. Ogbenye etie mkpu so ka ọha. Ihe eri ọba. Arụsị na-egbu mmadụ adọgide ozu onye ogburu. Ogbe adọgide ọka arụsị ekenne m gị. Arụsị ndị nna ihe na-efe ofufe. Arụsị na-eri mmadụ. Ogbe ara ọbara ọka arụsị ekenne m gị. Ubejele nwanne m rụkwa nga ọbara chite igwele nwune. Papa agba ụkwụ gị n'ebe ịnwa gozuru n'ọwụ ala nsọ. Ihe obi ihe eri ọba. Arụsị na-egbu adọgide. Arụsị na-egbu mmadụ dọgide ozu onye ogburu. Arụsị na-ewe ara ọbara, ogbe ara ọbara. Ka ihe butere ego na ihe eri ọba. Ihe eri ọba. Pastor Eze. Yes, I am Pastor Eze. See, ihe eri ọba, I need your help. Ministry me since 5 years ago. There is no members. Only 5 members, only 5 people. Only 5 people. Please help me. I want my ministry to grow. I want the people from US, Canada, Europe. Let them see me. I want to. Please help me. Oh, please. Ọnwa ndị na-eji church anapụ ụmụ ogbenye ego. Unu ejile church bụ ọgaranya. Ụfọdụ n'ime ọnụ ka m rụchara n'ọrụ ha abalaga. Ha abalịsị thank you. Ebe na enwe dị anadị eme. Unu na-eji aha Chukwu na ogbu ụmụ ogbenye anara ha ego. Ọkwa ihe eji eri nri. Ihe eji feed the family. Asị na agwọ ogbenye ihe emere bụrụ ọgaranya. Ogbenye asị ka ọha. Nwa m ị ga-emeli ihe nọ n'ihe ịbịara. I will do anything. Here, Robert. I will do anything. Just mention. I will do anything. Maka na asị na onye ka obi ọza dike. Yes. Na nwatakịrị ka obi na ọ ga-aza dike. Na ebe nwata na ebe afọ ata aka na nne ga-ane. Ị ga-ewetara anyị aja. Anyị ga-atụrụ ihe eri ọba ọka arụsị. Ka ọ wee nye gị ose na-adụ. Nye gị signs and wonders. Nye gị miracle. Ka ị ga-eji na-eme arụ ụmụ ụwa anya. Okay. I will do. Ị ga-eweta nwa nọ 10 to 15 years. Nwata nwoke. Ị ga-eweta ka anyị were chọọ aja wee nye ihe eri ọba. Ka ọ wee gozie gị wee nye gị ihe ndị ị na-achọ. Ọwa aka arụsị ka ọ wụ. Enwedị ihe ọ na-eme. Ọ na-ebuli nwa ogbenye elu. Ọ na-egbukwa egbu. Maka na ihe na-atọ ụtọ na-egbu egbu. Ị ga-alawa. Ga-wetara m nwatakịrị nọ 10 to 15 years. Okay, ihe eri ọba. I go to charge when you okay. I don't see you rubber. Okay, you rubber. Oh, we bring you go. He will be running Hana. Okay. I would as you said, you know, those people they believe in miracle. Those people they believe in miracle. I can make a sense I want down. Please give me a charm. That's what I want. You get German what I give. Okay. Let me wait. I'll come back now. I'll come back soon. I'll see you now. Can't wait. Follow body man, mama where go in a romanya. Now mucho boutique, you could be. Excuse me, small boy. Hey, my good friend.
My good friend, how are you? You are looking good. You are looking good, though. Like you shut up, Yeah, my good friend. See, I want you to help me. I want you to help me carry something at the bush here. Just at the bush here. It's not far from me. You got to know. I will go to 500. 500 naira. There's no problem. Don't mention, Charlie. Okay. Yeah, you see, 500 naira. I will give you more than that. Let's go. Let's be going. Okay, now. Let's be going. I don't. Keep going. You say they wise. Don't worry, okay? As you can see, I managed to get this one. It's not easy. It have not been easy. So I managed to get this one. This one can be used. This one will be used. It's good to be used. Leru anya. Ihe ro ba na ha eri ihe rifre rifo. Le anya mo. Na yuzu go nwa ka ngwara gi. Yuzu gi ya. Nwete kwa nwa adịghị izukwa no. Eze mo hapụ omugu na mmadụ so some pastor ye use gulem. Mmadụ. Da haso enwe shine oze na ikutakwu gwa ai ga nna. He shock you. Ihe ro ba na eri ihe rifre rifo nwakam. You are here. Nwa na yuzu ben, but a virgin. E yuzu go nke more than 2 to 3 times. Nwete kwa nwa adịghị izu. Go. Eze banye ọkụ. Kemboga put iche. Will my own be different? Opangote moto, idavele mida. Opangote moto, ekovale maka. Opangote moto,